Dewonu bụ ndị ọma, ekele m unu. Abụ m Ogbo na ya Okoro, a na-akpọ Maazị Ogbo na ya. Emume obi ụtọ, eji m obi ụtọ na-anabata mmadụ niile na ọba ịntanetị anyị akpọrọ Igbo Masters Institute. Anyị na-ekele onye ọbụla. Ugbu a, olee ihe anyị na-eme ka ọ dị ugbu a? Ọ dị ụzọ ihe abụọ. Ọ bụ ịkụziri anyị gbasara asụsụ Igbo, ịkụziri anyị ihe gbasara omenala Igbo, ịkụziri anyị ihe gbasara otu ndị Igbo si ebi ndụ, ịkụziri ka esi asụ, ka esi ede ma na-anụ asụsụ Igbo, na-agụkwa agụ. Ọ bụ ihe a mere anyị ji nwee ohere dị otu a. Ugbu a, ọ dị ụzọ ihe abụọ dịka anyị si kwuo na mbụ. Mmadụ niile ga-ama ihe gbasara asụsụ Igbo. Ya bụ onye ọbụla nwere ike ịbịa ebe a mụọ Igbo. Nke abụọ bụ maka ụmụ akwụkwọ. Ọ bụrụ na ịbata, anyị ga-anabata gị bịa mụọ ihe. N'eziokwu, ndị Igbo bụ ndị nwere gburugburu mara mma. Dịka isi hụ mgbe vidiyo malitere, anyị nwere osisi ụkpaka dịka nke a dị ebe a, ọ bụ ụkpaka. Anyị nwere osisi ọka, ọ bụ ya dị ihe a. Nke a bụ ubi ebe a kọrọ ọka. Ọ bụrụ na ịta ọka, ọ na-eme ka ahụ na-adị gị mma. Nke a bụ ahịhịa. Ahịhịa, ọ bụrụ na ị maa ya, tee ya n'ebe ị merụrụ ahụ, ị nwere ike gbake. E nwekwara ahịhịa ọzọ dịkwa ebe a, na ya ka m weta ya. Ahịhịa nke a, ọ bụrụ na ị tee ya n'ebe ị merụrụ ahụ, ihe na-eme gị ala. Ihe a bụ ihe anyị ga-amụ na ka ọ dị ebe a. Ihe a bụ ihe ndị nwere ike mụta. Ọ bụrụ na ị na-eme nchọnchọ n'asụsụ Igbo, ị na-ede ihe n'ụlọ akwụkwọ, o nwere ihe ndị ọzọ dị iche iche na-eme. Ọ bụrụ na ihe na-esiri gị ike, bịa n'Igbo Masters Institute. Ọ bụrụ na ị bịa, ị ga-amụta ihe ga-enyere gị aka ile ule gị nke ọma. Anyị ga-atụle ihe gbasara otu ndị Igbo si arụ ụlọ n'oge gara aga na otu ndị Igbo si arụ ụlọ ka ọ dị ugbu a. Olee ihe mere ihe ji gbanwee? Anyị ga-amụ gbasara nri dị iche iche ndị Igbo na-eri n'oge gara aga nakwa nri dị iche iche ndị Igbo na-eri ka ọ dị ugbu a. Ihe a niile ga-eme ebe ọbụla ị nọ n'obodo oyibo, ị nọ na obodo ndị isi ojii, n'ụwa niile, anyị niile ga-anọkọta ọnụ mụọ ya. Ị ga-anọ n'ebe obibi gị, jiri ekwentị gị ma ọ bụ kọmputa gị, ihe ọbụla ọ bụ, ị ga-eji ya baa na Igbo Masters Institute. Ọ bụrụ na ịbata, ị mụọ ya nke ọma. Anyị nọ ebe a ịkụziri gị Igbo. Ugbu a, anyị nọ ebe a ime ka ihe niile doo gị anya. Ndewonu, ka ọ dịrị unu mma. Ya gazie.